Ebe ka ọlụ ya dị. Nwayọ nna. Mmiri butere ya ebe. How many days ọ nọgo n'ọfịa? Ọ taga ezigbo ala sef. Ọ fon ka o bu na-akpa ihe. Ọ fon ka o bu na-akpa ihe. Ya wọrọ jụrụ akpa. Mmiri na-agụsi ike ọ na-efe ọnụ. Hello? I never check my day. Saja gure mu isi ya. Emeritus chairman. Isi ya. Nwayọ gwa nwayọ. Ọzọ nwayọ. Di mmiri ka ọ na-aṅụ. N'ugwu Awụsa a na-aṅụ nke ka nke a. Oge anyị bi ugwu Awụsa, ime na-ana wa n'elu mmiri nwụọ. Ọzọ were eze. Ọ na-ebute mmiri ya ndị YouTube anyị emu mmiri o. Ka anyị esibu ya. Onwere onye kwuru anyị danda. Ụmụnne anyị na Raif. Alinze, onye nke na-eme? Okay, ka kwụwa ya ọtọ. Ofu onye ya ejide n'ihe aka. Onye ejide wee sachala aka. Asacha akwa ebe anyị ejide aka n'aka. Mmadụ na-ahọ n'iru, mmadụ na-ahọ n'azụ. A na-emegbu nwaanyị nwa onye ike gwuru ibe ya eto eto. Kedu ife ndị a nọzi eme? Fiza. Ọ bụrụ onye a. Biko nwoke a sị na onye Nnobi ka ọ onye Ifite Nnobi. A sị na afọ ewu ibe onye metalụ. Ọ sị na afọ ibe onye metalụ. Kedu ezigbo afa o? Nke onye metalụ onye? Okeke ka Okafọ. Nke onye metalụ onye? Onye ezi? Eze nna ya. Ibe niile aka afọ otu. Ife onye metalụ eze nna ya. Kedu afọ nna aza? Kedu afọ famili nna aza? Kedu afọ famili nna aza? Cut go the half forward on me.